ahụ mere a na-emekwu anyị emekwu n'obodo maka na amasị ikikere dịrị mmadụ etinye m ọkụ onwekwa ite ị na-enyere m ji etinye iji eri ije mana ije butere m price karị na ọbụrụ obodo a anyị nọ ọ dị mma ndewo ihe karịkwara ndewo abọị n'ụtụ ka anyị nabata onye ọzọ ndewo ọ jụrụ ajụjụ bụ abọị n'ụtụ ọ dị mma o were egwu o chetara m ugbu a mgbe na-adịghị anya ka anyị makene na anyị ga-ajụ ndị EEDC ajụjụ a ọ dị mma ndị a na-ekwukwa nke gbasara ha mụ a na-ekwu na anyị ahụbeghị ọkụ nga ọtụmasịghị na anyị na ndị EEDC na-arụkọ EEDC ole ihe na-eme ọ bụrụ na o nwere ihe anyị mere ụnụ gwanụ na anyị ka anyị kpakwa n'ọbụbọ n'ofu ihe ka anyị bụkwa n'iru akwa Facebook ka nọ ugbu a umegboro John Bosco Ikechukwu were ka isi zite ozi anyị isi na ị na-ekene onye ọchịagha onye isi ndị ọkaiwu n'ala Nigeria bụ Tanko n'ihi ọpụpụ ọ na-apụ na nke ọzọ ị na-ekwu bụ si gba mbọ dịka esi kwu ka enyocha mara na enwere n'ụrụ aka na mpụ dị ebe ahụ ndewo Udeze Livinus Akụnesi Obike n'isi okpo idere n'asụsụ Igbo ndewo dede Ojobi aṅụrị eme ọgọ kedu ka ị mere adị m mma isi na ịkwadoghị arịrị ahụ ụmụ afọ ala anyị nọ na mba ofesi na-arịọ ka nwunye ike ekwere mmadụ gaa leta nwa ha nwaanyị anya isi na ịkwadoghị ya si matakwa na obi adịghị ndị mmadụ mma maka agwa ọjọọ ahụ nna ya kpara n'ikpeazụ n'ihi na-arịọ ndị ọchịchị etiti ala anyị ka ha gbaa mbọ hụ na enyochara ọfụma nke ọbụla a na-enyo enyo tutu akpụpụ onye ahụ ụlọ ikpe ọgwọkọ ha gị n'ọnụ ndewo Akụnesi Obike omemma nke mbụ n'ụlọ mgbasa ozi a Ifeanyị Agha esi na ịmaghị ihe gbasatara ụdị ọgwụ nwanụ eji wee jide ala anyị abụ Naijiria n'ihe karịrị izu ụka abụọ ka ndị INEC ya bụ ụlọ ọrụ na-ahụ maka nhọpụta ọchịchị na-ekwu na mgbe a ga-akwụsị ndekọ aha ma na-abịakwazie ọtụtụ ihe na-eme kachasị ndị na-azọ ọkwa ọkachasị n'ebe onye ji ọkwa osote onye isi ala ndị a na-etinyebeghị aha ha maka nke ahụ ma ndị otu Tinubu ndewo dede Agha Ifeanyị ozi gị torogo nke ukwuu a na-ayọ ọbọ esi ehihie ọma o n'isitere ihe ọma ị na-ekwu maka ndị ọchịnnama gburu mmadụ na steeti Lagos ndewo Mọmọ ehihie ọma o dịka idere Austin Moore ọ bụghị Aunty Mọmọ Austin Moore isi na isitere Nnewi iwe na-akpọ ị na-ekwu maka Chacha Eke Ezinna Benedict ehihie ọma nwada Igbo abụ m Ezinna Benedict esi ma akpụ esi na adịma ihe na-ekwu anyị agụpụtakwaghị ebe ahụ ehihie ọma Nwannukwu Chirotalu Virginus Ogwu Eze Edeọbala na Nsụka ka isi zite ozi isi na ekpere gị bụ udo dị n'ala Nigeria ndewo ụzọ dị mma ị na-ekwu maka onye nke gbara arụkwaghịm ya bụ onye na-adụ Hope Uzodinmma ọdụ n'ihe gbasatara ndọrọ ndọrọ ọchịchị esi na ihe ọ pụtara bụ na ọchịchị Hope Uzodinmma adịghị eme ọfụma amaghị m ọ dịka isi na-ekwu Nnebe Goslav ọgụ ezue esi ma ehihie ọma n'isi Eziama Amichi wee zite ozi demedeme dịka ị na-esonyere anyị 08151017777 maọbụ 09071121017 onye n'ebe a nọ n'ebe a otu a ka ọ dị gbam onye bata n'ọgbọ Prince Ejike dị ogbo Ejaik Odogwu n'obodo Queen Idatọ North ọgwụ aka sọrọ ebobo n'ụlọ dị ogbo ahụ Ejaik nọ n'ebe a ebe m na-eti ọnụ ọwụ na nke maka ndị EEDC ekweghị eziokwu enweghị ndị sabis ha na-enye mgbe mmadụ ga-amụta ọgwụ gị mere ihe ego ọmụka ọkụ ndị ọkụ bọdeji ọnda ọgwụ nke ga-ahụ akwụ ọkụ abịakwa a na-ekpego ọ dịghị mma ọ dị mma ileba ya anya ọtụtụ eziokwu eletara mgbe ị nọ na ndị neba na-egbu oju a ataisi ha ga-adị ọtụ ọkụ etipụ ha nwa god n'anya site na aga na ya dịtin ha ma ka adịghị azụ ọbụ ya ọ dịghị mma ndị enyere mmadụ ọkụ enyegodu ha ọkụ ịmụ ọkụ lụọ ndị na-abụ ndị ga-enwe ọkụ gwanagụ ka m na-enwe ọkụ abịakọ ọtụ ọkụ ọ naghị adị mma ya ọka nna tee na nke m ndewo Ejike dị okpo nna ọkwa ọnụmaga ikwagịzi etipụ ha ihe na-akwado ka a na-akụ ha ihe Ejike uche gị gbagwacha
ma gwacha ndị ụmụnna anyị ndị Oji River uke ụdọkwe ọ dị mma ọ dị ka m ga-enyo oge adịzikwanụ anyị meburu ka nwoke n'ozi dị ebe a ozi karịkwa akarị ozi akarịa onye na-akpọ m nwekere ndidi ka m chọọ ozi ndị a ka m kpọpụta ha n'otu n'otu. Adị mma abụrụ na m eje echigata aga m agụpụta aha ụnụ ndị zitere m ozi dịkwazi na nke a na-akpọ nke a na-ahụ m anya na ya live streaming ele ahụ onye a ọ na-asị na ya na-esonyere anyị ndewo dede m mana nke eziokwu bụ na ohere ịgụ ihe ndị a adịghị ugbu a ị na-ịga bọọdụ ahịa na mgbe na-adịghị anya gereke n'ọkwa dị mkpa ebe a ka nchịkọtara na agba nke mbụ nchịkọta na agba nke abụọ ozi niile dị ebe a aga m akpọ aha ndị zitere ozi daalụ n'ihi na na-esonyere anyị abụ m onye nke gị na mgbe oji abụ Nwannukwu Chirotalu. Echiche na ntụnye otu ndị a niile abụghịkwanụ nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umoju kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe emereme a. Onye chọrọ isi gbasara Igbo, onye chọrọ isi oyibo sụwaga, asụrụ Igbo sụrụ oyibo, ọ bụrụ ngiri Igbo. Ọ na-abụ ogige nwụ n'ọkwacha akpịrị ndị mmụọ ege ntị maka na ike na-awaja mere na anaghị hapụ isi aka wee na-agba oriọm n'ihi na onye hapụ ihe o ji achọ mma n'eziokwu mma ya agụọla dịka na ndị Igbo kwenyere na nwata churi ya ajọ mma onye kpọba ya ọkpọkọrọ abụta dị egwuregwu igbo ntuo maka icheta na akwụ eme ihe o jiri bụrụ akwụkwọ ụmụ nwaanyị ewere akwụ wee kechie nkụ maka na mgbada dara ibi abụrụgoro dinta ịmanụ na onye atụrụ inu wee kọwara ya inu ahụ nwanne ego ejiri rụọ n'onye ahụ ọ lekwara n'iyi ọ bụ nke mere ị ga-eji wee sonyere anyị n'oge ịnụ Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka na ọ na-akpọ ajụwa ajụjụ ana ajụọ ya ewi ilu Igbo bụ oge ndị okenye isawo ala Igbo ndị nwere ihe nke ọma na-eji atụ okwu n'ibe n'ibe bụrụkwazịa oge nwata tụọ ntị n'ala ọnụrụgori danda ọ bụghị naanị nke a ọ bụ mgbe ndị bụ eze ụmụafọ Igbo na-eji asụsụ Igbo ghere eghe wee kapịa okwu ọnụ ọ bụghịkwa ndị ngili Igbo ya mere sonyere nwanne nke gị Chibuike Ọhajurume Mazi Igbo kwa ngwụcha izuụka ọbụla bụ Satọde ma ọ kụọ elekere 3 nke ehihie ruo elekere 4 n'oge ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka ndị agbachiri ike n'okwu asụsụ Igbo ga-adị ndị Igbo ga-adị Baby, let's go! If you want to be a part of any of our conversations, you can join us on all our social media platforms. On Facebook, we are at Omega 101.7 FM. On Instagram, we are at Omega 101.7 FM. Omega 101.7 FM, bringing information to your doorstep. Ajụjụ wee bụrụzie echela ọtụtụ ụzọ ị ga-esi kọpụtara ọhaneze maka ahịa gị maọbụ ihe ị na-eme ma chekwasa nnọọ ka ahịa gị na-aga nke ọma cheta na nnukwu ebe ọ nọ agbara nke ọ na-eme n'ihi nke a ụlọ mgbasa ozi Omega 101.7 FM ekewapụtago ohere ọma maka gị n'ihi na anyị bụ ezi ọdịmma ụlọ ọrụ dị n'obi oge ndị ahịa ihe omume anyị wepụtara ebe ị ga-anọkọ ọpụtara ọhaneze ihe ị na-eme ebe ị nọ nakwasị ka o si
nwekwaziri ike isi n'ọwara wee kene ndị na-agbaghị aka ya ọ bụrụ na ị chọrọ ịgbara ya bụ ọjị nkụ dịka na ịkọpụtara ọhaneze maka ụlọ ọrụ gị azụmahịa gị nakwaziri ihe na-eme kpọọ akara ekwentị a 08069970059 ọzọ 08069970059 ụlọ mgbasa ozi Omega 101.7 FM ozi izere anwụrụ ọkụ ga-eru eluigwe ntị redio nke gị ma bụkwazị redio nke m. Geenụ ntị maka ịjụ ọbara mgbali elu, ahụ mgbakasị nakwa ikujike obi, na-ege ntị na redio mụ ma bụrụkwa nke gị Omega 101.7 FM Umuchu. Ọkọla elekere 3 n'ụlọ mgbasa ozi nke bụ ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị Omega 101.7 FM. Cheta na mgbe a bụ mgbe anyị ji ewepụta mgbe ka anyị gwa Chineke okwu gbasatara ala Igbo. O nwere ebe ọ na-akpa gị, nwere ihe ị chọrọ ka ọ gazie n'ala ala Igbo. O nwere ka isi enwe ihe arịrị, ihe ntiwa obi. Ugbu a bụ oge ị ga-ehunata isi gwa Chineke okwu maka ọdịmma ala Igbo. Were ezinụlọ gị na ndụ gị onwe gị nye ya n'aka, n'ihi na ọ bụ naanị ya bụ onye pụrụ isi ọ dị, ọ sịkwana ọ pụghị dị. Ama m na-ema ihe na-ekwu maka ya. Ekpere na arịrịọ ọka ọ chọrọ, n'ihi na anyị wedo onwe anyị n'ala dịka o kwuru n'akwụkwọ nsọ ndị akpọrọ n'aha ya. Ọ ga-esi n'ebe obi dị nsọ nụ ma nwekwa ka ala anyị nwee udo. Elekere 3, elekere 6, elekere 9, elekere 12 eji na oge ndị a niile bụ egwu. Abụ m onye nke gị na mgbe oji abụ Nwannukwu Chirotalu. Daalụ n'ihi na ị nọ n'ụlọ mgbasa ozi a. Onye anyị ga-anabata n'ọgbọ egwu ugbu a, ọ dị maka mmekene ka ị mara ka o si ada ka iji aka gị
na waka bodo yane mababa tuna mano bi ode manya ka bodo no de ode manya ka bodo de ode de ma ode ka bodo de banjo de ode manya ka bodo ode idube ifu bani de se na ka bodo kolo bi ku bani bawo lu tan ko fa onye le ka bodo fodo ko sta de fa bo si anya bodo yande digo tan do manya de bodo ode manya ka bodo ode manya ka bodo ode de ma ode ka bodo de banjo de ode manya ka bodo tukelo wa wani roini di biko de ofomo na ga wani roini di biko ya mo lakini rona ukokoro de ku papa ga wa asifa kwa ga wa papa ga wa papa One Nigeria, Asani go one Nigeria. One Nigeria, Asani go one Nigeria. Imbako blibani, febili no no Babali bani, febili no Inuebe for Kologo number, not 20. Simi Inuebe for Kologo number, not 20. Then the one here will be fine. Ode Maya Kamuna, Ode Maya Kamuna. Ode de ma onya kamuna jibule mango. Ode manya kamuna. Anya ni ne no. So tanya ni ne. Anya ni ne no. So ifu mangoro ili mebu ne ku ya te. Oyi mi je ki so mebu ne ku ya sense. Dane na no bu na mebere. Ode manya kamuna. Ode Ode manya kamuna. Ode de ma onya kamuna. Ende banjo de. Ode manya kamuna. Ipaja no mani kamuta manya no ne baka. Ipaja no mani kamuta manya no ne baka. Wanye no di. Ani sana kala. Ana wake do sana bani. Okutu bulo buwa. Dane owo ku mebe wa no na. Okana wani neti na wani esifike. Ode manya kamuna. Ode manya kamuna. Ode de ma onya kamuna. Ende banjo de. Ode manya kamuna. Africans in the name, then anywhere one over milk. Obi take anywhere one over milk. My Jesus in your takunde. Then my Jesus in your takunde. Then I was at the person they said, Ode Maya Kamuna. Ode Maya Kamuna. Ode de ma onya kamuna. Ode Maya Kamuna. My boy, I'm we go to the baby, I'm walk to the go. You put them away, it's your one time. Luciano, Steven, we sell what we then put the tissue was on the road. On the Maya Kamuna. On the Maya Kamuna. Ode de ma onya kamuna. Ende banjo de. Ode Maya Kamuna. Nemwa, ne anyago, nemulo modo anyago. Akuto, iti kuja toko, wane mo kuto, iti kuja toko.
Igbo president can not do no Nigeria corruption can not do no If I may be go, may be go. If I disagree, kita ka ekwuru okwu lake maka na obodo gasakene ndị bi na ya gasara ya otu aka akwa ndị bi n'obodo chọọ ka ha hazie obodo ha ga-ahazi ya nke ọma nkeji 10 kpọmkwem ka o ji gafee elekere 3 cheta na ebe ọ na-aha ka nje bụ n'ụlọ mgbasa ozi nke bụ ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị Omega 101.7 FM nọ n'Umuchu ala nsọ ebe a na-awụ enu dịka ụmụele abụ m onye nke gị na mgboji abụ Nwannukwu Chirotalu enwe m na-ajụ gị ka eke ime tata ị na-amụrịkwa ị na-ezukọ ike ọfụma ịma na abụ ahịa m apụtaghị ahịa taa ya mere ebe abụ ahịa m na-apụtaghị ahịa ọ dịghị onye ọbụla na-ekene n'ahịa ọbụla kama ekene m na-enye gị ibu na ime ụlọ be gị aha ebe ahụ ị nọ na ege m ana m asị gị jisi ike ịnọ n'ọnọ gị chịtụrụ nwa ọchị ịgba ihe kpatara ya maka na ọchị bụkwa na otu ihe nzuzo mmadụ ji ebi ogologo ndụ. Laughter is a medicine for longer life. Ka m sọrọ gị na bekee ka iwe mara ihe m na-akọwa nke ọma ịma na enwere ndị digital mothers and digital fathers ndị ọgbara ọhụrụ na-adịghị anụcha Igbo izuzugbe ndị otu ejike dị okpu ịnọ n'ọchị tụrụ ọchị ọtụmasị gị otu ụbọchị si wee dị chịtụrụ ọchị ka ọ na enwe ihe a na-akpọ na o nwere vitamin kwe ọchị na-enye n'ahụ nke kwe ya ịghọtala ajụla m ebe m nwere asambodo ihe a m na-agwa gị maka na ihe mma bụ na ahịa m bụ n'ọnụ aka m kpọbara ya ị chọrọ m ịchọ gị ị ga-azụrịrị ya ngwa mgbe ọ ga-eji nkeji 5 gafee elekere 3 anyị ga-aba n'ọnọdụ nneba anya ọ dị ihe pụrụ iche anyị ga-eneba anya na ehihie tata ya mere na-akwado nke ọma achọghị m ịga tọpenya bụ ngwugwu n'ihi na ngwugwu ga-atọ atọ ọ baghị uru ya mbọ ụfọdụ nkeji 15 ka ọkụ elekere 4 anyị nwere ahịa pụrụ iche anyị ga-ele ngala ala ya bụ maka ndị zitere akwụkwọ ozi ekene ndị na-azụ ahịa chọrọ ka apịachara ha ngwaahịa ha egenụ ntị nke ọma Nwannukwu ga-apịacha ya n'ụdị pụrụ iche n'ụlọ mgbasa ozi a nke bụ ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị enwere ndị zitere ozi nga asị na ha na-anụ onu ma onye ụlọ elu ole ka ị mere awụka ogbunka onye ọbụla bụ onye nọ na awụka ogbunka ọhụ Oriakụ Ọbasi oji garị eme ọgọ ya sị ya na Nwannukwu na-ekene ya o ji ihe niile eme ọgọ ọ na-eji ma ọtụtụ ihe agaghị akpa ha ngala ala kama na dịka onye si aza aha ka esi etu ihe nga Oriakụ Ọbasi ndewo na awụka ogbunka onye ọzọ ni Honorable Gebarinze ka ime onye ọbụla bụ onye ogbunka enyi m ka ịbụ ma isi oru mba niile enyi m ka ịbụ ịbụrụ onye Agụata ịbụrụ onye steeti Imo ndị ụzọ ụlọ ndị nke m onye nke Nwannukwu ka ịbụ ebe ọbụla ị na-anụ olu m asị m gị jisi ike na ọ ga-adị mma ajụjụ aleki na-ajụ ngalala ọ bụghị naanị aga na-ajụ ya ma onwe m sokwazi ajụ ele mgbe ndị Igbo ga-enwe onye ọchịchị ga-achị ala Nigeria ka ọ dịgodu maka na anyị ga-akpa nke ọma ma anyị bacha n'ihe mmemme a na-akpọ ala Igbo ga-aka mma echi niile mana ruo ugbu a anyị ka nọgodu na-enwe aṅụrị n'ozi n'egwu a ana m abịa o oke Chukwu zụrụ nwanyị ọ zụrụ nwanyị anụ na akwụkwọ oke zụrụ nwanyị ọ zụrụ nwanyị anụ na akwụkwọ bido sekọndịrị bido eruo yunivasiti ego na ego nri ụgwọ akwụkwọ oke na-akwụ nwanyị Abuja akwụkwọ ga-akwado kote mba ego ekwadagharịa nwanyị so ga-abụ nọ n'ekori ekele kwuka ọnụọdị so n'ọdụ ọsọ dị ọnụ ọ dị mma ya ga-abụ na ọ dị mma ya ga-abụ na ọdịdị mma onye ga-abụ na ajụ ndị manya ọ dị mma ya ga-abụ na oge na-enwe dị ma ọgwụgwọ ebe na ohihe a na-eme ntụlaja obi n'ụlọ na-emezi ka dị na obodo ibelụ nwanyị osi mba
N'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu, ị gaghị echekasịzi onwe gị ma ọlị. Nigeria. Nigeria, mama. Nigeria, Jojo. Ala Nigeria, Nigeria, mama, Nigeria, Jojo, ala Nigeria, mama, Oya bola tita kakebe se botajo. I don't really know what I can do. Nigeria, mama, Nigeria, Jojo, ala Nigeria, mama, Oya bola tita kakebe se botajo. Nigeria, mama, Nigeria, Jojo, ala Nigeria, te mama no te Oya bola tita kakebe se botajo. Nigeria, mama, Nigeria, Jojo, ala Nigeria, onye ọbụla tinye aka ka anyị dozie obodo anyị ka anyị biri mee. Nigeria mama mara mụla gị ọjọọ njọ, amaghị m onye ọjọrọ gị na ya n'ihi na Nwannukwu adịghị adị na nke jọrọ njọ ma ọlị ma ọlị. Etu a ka m si anabata gị na agba nke abụọ ya, dịka m gwara gị na ihe pụrụ iche ka anyị ga-atụle n'oge ọnọdụ nleba anya. Anyị ga-agbapụ ya ọsọ n'ihi na nke taata ụfọdụ nkeji 15 ka ọ kụọ elekere 4. Anyị ga-eweta oge mpịacha ngwaahịa. Ya bụ mgbe anyị ga-agụpụta ozi ekene nke ndị ahụ nwegasịrị abụ ahịa dị iche iche ha chọrọ ka anyị pịachara ha. Ọkwanụ ka ọ dị mma ka anyị na-eme n'ebe a. Ụbọchị Sọtọde, ọkụ ya na-akpịa Sọtọde, ya ịchọga akpọ ya Satọde. Ụbọchị Sọtọde ka o mere 100 ụbọchị Ọchịọha steeti Aba Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo weghara ọkwa ọchịchị pụọ n'aka Maazị Willie Obianọ. Ịghọtago? N'ọnọdụ ahụ kwa ọtụtụ na-asị maka o nwechakwara okwu ndị o kwuru ụbọchị ahụ, nkwa ụfọdụ o kwegasịrị, ihe mere na ya emezuchabeghị ya, na ihe mekwara na nke ya ga-ejikwe nke ọhụrụ, na otu o si chọkwa ka ndị bi na steeti Anambra, maka ọ bụghị naanị ụmụafọ Anambra bi na steeti Anambra,
enwere ndị na-abụghị ndị Anambra, enwere ndị na-abụghị ndị Igbo, enwekwara ndị bụ ndị Igbo si steeti ndị ọzọ bụ ndị bi na steeti Anambra. O wee sị na otu ya si wee chọọ ka ndị bi na steeti a dọnyere ọchịchị ya ukwu, ka ya bụ ebumnobi ọma ya o bu maka steeti a ka ọ pụta ihe. N'ime ngụpụta ihe ndị ahụ niile ọ gụpụtara n'ụbọchị mbụ eduru ya n'iyi ọrụ, ịma na o nwere ndị nke a na-akpọ ndị critical minds, ya bụ ndị ma ka esi enyocha ihe niile ahụ ọ gụpụtara ọ ga-eme. Ihe ndị mmadụ ụfọdụ na-eme bụ onwe nke mere aga makagharịa ya gudu, o mekwa nke o mere amakagharịa ya gudu, enwe nke na omebe ya ka na-eche aga nga ahụ so kpọm. Ya waka nsị ka itune tata. Soludo's 100 days in office, the journey so far. Kedu ihe ị na-eche ọ ka ga-eme? Kedu otu isi achọ ka nzọụkwụ ya si dị? Otu o si zọbata ụkwụ na mgbe mbụ ọ dị gị mma n'obi? Ka ị na-eche na ọ kara isi n'ụzọ ọzọ wee zọọ nzọụkwụ ahụ? Ele ndụmọdụ gị nye ọkammụta Chukwuma Soludo. Nke a abụghị naanị ndị bi na steeti, onye ọbụla bụ onye ihe Igbo na-amasị kwesịrị itinye ọnụ n'isiokwu a. What do you think he should do better? Maka na abịa na ngalaba nke agụmakwụkwọ, ụfọdụ na-asị na ọ gbalịa na o nwere o recruit teachers recently, about 7,000 of them, 7,000 ihe agwala anyị. Ya bụ ndị nkụzi dị 7,000 ka ewere n'ọrụ na mmalite ọchịchị ya. Nyegakwara m ma ịma na o buru ụzọ kwuo ka ọ gachara ihe dịka abalị abụọ o weghara ọkwa ọchịchị, o tiri olololo na naanị ego ọhụrụ na akpa akụ steeti a bụ naanị $400 400 million. Na ozudịghị ịkwụ ndị ọrụ ụgwọ n'ihe dịka okpuru ọchịchị ime obodo abụọ, 2 local government areas. Ana m echekwa na ihe o ji wee maa ụzọ tie mkpu ahụ bụ ka a ghara ị na-atụ anya oke ihe n'aka ya, maka na a na-akwa na-agba aka echi eze dịka ọ dị n'ụbọchị ndị a. Achọghị m ikwu nwụdị ihe na-ata arụ na adịghị agba aka echi eze. Ya mere nyegara nke ahụ, o nwere ihe ị na-eche ọ ga-eme na omebe naanị 100 days in office, 100 ụbọchị ka ọ nọrọ na agbakọbazie ya bụrụ ihe nwantị n'ọnwa atọ nke ahụ gaa. Mana nke mụ na onwe mbụgodo Nwannukwu na-eti mkpu ya n'ebe a bụ ure maka na ụbọchị ahụ o duru n'iyi ọrụ, ọ sị na ebe ya ga-ebu ụzọ makwụ bụ n'Okpoko dị n'okpuru ọchịchị ime obodo Ọgbaru na steeti Anambra, mana a na-akpọ ya Ọnịcha. Ka o jere Okpoko ahụ, amaghị m na o nekwara anya n'akụkụ nke ọzọ, opposite side of Okpoko, yes, a na-akpọ Awada. Ọ ndị Obosi nwana ahụ, mana a na-akpọ ha ncha niile Ọnịcha. A na-azụ ụkwụ azọ n'Awada, ule a karịa. Ana m anụkwa kepụkepụ na Ọnịcha niile, major parts of Ọnịcha na ha ncha niile dị ya ule ebe niile, dọtị dosbin anaghị ekpo. Gbadatakwa Nnewi kwa, ịgbadata Ọga, maka ihe ji akpọgodo ndị a bụgodo Nnewi bụkwa another place ịma na ọ bụ ha na ịbụ onye ahịa maọbụ na o nwere nke ị na-eme na-aga aga n'ala Igbo, ma ijebe Nnewi jezụ ahịa ịma na ibidobe. Nigeria. Nigeria mama, Nigeria
Hey, gbasara ịmanam a na-eme nke a na-eme nke a ọ dị afecha ya mere ị ga-akpọ m na akara ekwentị 08151017777 maọbụ 09071121017 efu asatọ otu ise otu efu otu asaa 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 maọbụ efu iteghete efu asaa otu otu abụọ otu efu otu asaa ka ịgwa m ka isi wee hụ ya bụ otu narị ụbọchị Ọchịọha steeti Anambra bụ ma ọkammụta Chukwuma Soludo nwere ihe dị iche ịhụtara na n'ọchịchị ya. Ebe ọzọkwa nsokwa na a ga-etinye uche m dịkwa na ya bụ ndị a na-anakọsị mmadụ ego n'ime ahịa dị iche iche kachasị n'obodo Ọnịcha, ya bụ ijegolu obere akpa semovita akpa ihe a na-ese ese gị na ụmụ gị ga-eri, ejide ha gị na ị ga-akwụ ụgwọ, ị ka na-ahụ ha n'ebe ahụ apụọ na ha dịka ekwere anyị na nkwa na a ga-achụsịsị ha ka na ya ha apụgo. Ya bụ ndị a na-akpọ ndị agboro ma ndị na-abụ abịa akwụcha n'ọdụ ụgbọala dị iche iche na-eche ịjụ na ihe weta ego akụkata ga-aba gị ọgụ buo gị ma apa. O kwere nkwa na ya ga-ahụ ihe gbasatara ịchụsị ndị ahụ, o meela ya. Nke mụ afụgodo bụ na it's been a very dirty state so far, very dirty state. Ya ure obodo mepere emepe na steeti Anambra ure na-achụpụ ndị mmadụ n'ụlọ. 08151017777 maọbụ 09071121017 efu asatọ otu ise otu efu otu asaa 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 maọbụ efu iteghete efu asaa otu otu abụọ otu efu otu asaa. Ịkpọ m biko gbanyụọ igwe okwu gị ka anyị wee rụọ nke ọma n'ebe a. Ihe ọma o nnọọ kwụsị okwu ike, tinye ọnụ gị na foonu gị. Dịka anyị na-ekwu ma nwee ndị na-anakọ ego n'ahịa. Ma nwere ndị na-anakọ na-agwọ ọgwọ. Na ọkpụkpọ ọgwọ ọgwọ dị ebe ndị na-anakọ ya. Enwe ndị na-anakọ ego a bụtụ ma ndị moto na-elu. Ha ebirikwa nakọwa ya na mmụọ ya gobi. Chere isi na aha gị bụ onye madam? Nwada Sunday. Ndị na-anakọ gị ego ka ihe ha na-analụ gị ego ọ n'ibu akpa ka ọ niile a na-ana gị ego ebe ahụ ị nọ na-ele ahịa? Ọ bụghị nke a ka anyị na-ekwu. Ị na-achọbụla iji ile ahịa ịgba nọọ ndị mmadụ na-ahụ maka ahịa ahụ. Ọ bụghị anyị na-ekwu. Anyị na-ekwu ndị na-eche mmadụ n'okporo ụzọ ibutala nwa akpa m nwa ntọnta akpa m ọ bụgodu na achịcha bekee ka i tiriri ya sị gị weta ego. Those are the ones we are talking about. Onye na ebe a? Onye ka nkene? Hello. Ehihie ọma o. Adị m mma nnọọ. Ihe anyị wepụta taa maka onye gị na ya na-ekwu uche eze nwaji agụ nwa prezident agụ aka obodo mara mma obodo ọkụ nne maka na nwa onye na-atụ n'ofe nne ji edu mma na ọ jọrọ njọ maka ya abịa n'ihe ị na-ekwu nwa amadi a na-agbanị maka na o nwere ihe ikpu isi na ntọntị ego ka a hapụrụ ya ịma na akpa ha aka achụ ihe na-ata arụ
ọ na-agbalị abịa ihe dịka na ilu ka na-amalite ịma udu mmiri ka anọ abịa na onye m fụrụ ebe ọ jọpere ndị ọrụ ụbọchị njere ọka onye iyi juru ebe niile maka na ị na-agba asịtị ị na-akpọ ule ule ọ bụghị asụ ndị Anambra ya bụ asụ ndị Imo ihe anyị na-akpọ unyiriyi o juru ebe niile mana emechaa jụọ ajụjụ tukwurupụta ya na-eri na ahụ ejuru ya ewe na-akọwata na ndị na-ahụ maka ya ejichi ọgụ ha na ndị ọzọ ya eteki ova mana otu ihe si gbatakwuru na onye ọzọ eteki ova ewee bịa n'ihe gbasara ndị na-ana ego ndị ije Ọnịcha na Ọrụ Nnewi ka ahụ akụkọ mgbe ochie nwoke mmadụ na-agbalị ya mere ana m ahụhụ na asụsụ nye ya pasmak ọ ga-enwe 70/100 maka na ịma na asụ na mmalite akwa na ahịa ahụ maka ahụhụ eberezie onwerezie ya anyị na-ene anya n'oge na-adịghị anya ya oyi eburu bata 18 kpọwazie net na asụ mfuo ọ na-agbalị ihe dịka pesentị one ka ị ga-enye ya ma a sị gị nye ya anya maka ngwa alụ na asụkwue enyegoro m ya chabụ ntị n'ihi na ọ na-agbalị maka na ọzọ nwazi mmadụ ịgba aka nwute ihe na-ata alụ. Ndewo Joe Eze Nwajiakụ, ndewo o sitere Ezinifite Agụata were kpọọ anyị. Amaghị m uche nke onye mana Joe Eze Nwajiakụ gee ntị o, abụghị naanị ndị steeti Anambra bụ ndị Igbo m na-asụ ebe a bụ m na-asụ nga bụ Igbo izuzugbe enweghị a na-akpọ Central Igbo ihe otu Subakwa Igbo kpọrọ ya ka m na-akpọ ya agaghị m asụ nke obodo gị n'ihi na ọ bụghị naanị gị na-ege ntị m enwere ndị Abịa ndị Ebonyi ndị Kogi ndị Igbo nọ na Kogi ndị Igbo nọ na Delta ha ncha na-anụ olu m agaghị m na-asụ otu nke aga m na-asụkọta nke ekwekọtara ọnụ na ya ka ọ ghara ịbụ ibi ebe a ịchọ ka ịkụziere m ọrụ m onye na ebe a ehihie ọma dede m nke nkene gị ka nnọọ n'ebe a ndewo oke narị ụbọchị ọ nọgoro na ọbịbịa ya mana ọtụtụ ihe na-emebi ọ kwefuru ahịa dị na Anambra steeti karịrị nke bụ na ọ bụlagoro n'ime obodo iji wee masị na ndị ụmụ ji eburu ọbịaba ahịa o nweghị ihe eji ebu ahịa nke bụ na o nwere onye nke na-ebe na ezigbote akwa n'abalị na-edejikwa mmadụ ebe ọ na-ene anya ubi ebe ọ kọrọ ihe ebe a ka ndị mmadụ na-awụjezie ma ụtapụrụ pịọ wọta ma ibe niile ọma ndị ọ ga-eme ọsịsọ maka nke dị onye ji awa ọka mmụta ma onye ji mastas ịbịa arụba ihe gbasara ịkpọ ule nke anụwa bụ ihe odidi bụ ọ bụrụ na ya akwata ma ndị nke rụburu bifo ya abanye ha enyere ya aka kọwara ya na-esi alụbi ya na mamasị nke bụ ya ule karịrị ọ karịrị mgbe na-asị ya jisi ike n'ọrụ anyị kwenyere na ọ ka ya adị mma ihe dịka one ka ị ga-enye ya pesentị ka m ga-enyegodi ya nọ 50 or 63 o nwekwe ihe ọzọ m chọrọ ịyọ ya biko nke a na-atụba ya ma nkịtị ya merela ya ma biko ayọkwara m ya biko adị mma ndewo oke ndewo oke 08151017777 maọbụ 09071121017 onye na ebe a ehihie ọma nnọọ n'ebe a dede otu a ka ọ dị gbam Jack nọ n'ebe a na mmalite dịka onye nke na-atụ na ị na-atụ ọwụrụ asụsụ Anambra ezinụlọ asụsụ agaghị na-atụ maka enweghị asụsụ obodo ị na-anaghị atụ pete nke soro owe Igbo izugbo ndewo ejike abịa na ihe a ịkwere eziokwu achịsị ọma ebumnuche gọvanọ ga-arụ ọfụma ọnụ ma na ihe achịcha aha ụmụ onye oregoro aha
ụmụnye were azụ mgbe ibi ka ihe na-akpatakwana ọdụtewo lokal gọọmenti chairman ọ bụrụ na emere elete a nụrụ enwere ụfọdụ ọrụ lokal gọọmenti chairman ga na-arụ ọ bụghị na gọvanọ ga na-arụ ihe niile ahụ ekere ọrụ eke so lokal gọọmenti chairman ga na-eti aka ọ ya ka o ji arụ ezi ya adịnwu ụmụdeki ya dịgasịnụ ịbụ eziokwu a ga-atụrụ anyị mee lokal gọọmenti chairman mee ya adụ strọng ha nwere ike na-arụ ọrụ ya gọvanọ nwere nke ọ na-arụ ndị elu lokal gọọmenti nwekwu na nke a na-arụ ọya ume niile a na-arụ ya ọfụma gọvanọ agaghị achịkọ ha niile nwoke mmadụ pụtara ịrụ ọrụ mana ọ emere ya otu a gị hụrụ ọrụ ụfọdụ hata onye ọ na-enwe ihe ọ na-arụ onye ka m na-atụ ya na nke ndewo ejike dị okpo onye ka m kene eyi ọma o sighị m n'aka ma ọlị ihe m chọrọ ime ugbu a bụ ka m gụpụta kenere ozi ndị n'ebe a ndị zitere m ozi ngala ala ahịrị nne o mana agaghị m akpọcha aha ụnụ niile agaghị m agụpụtacha ozi nọ nga dị ozi 50 prọfet Chukwudị isitere ụmụ eze Isuọfịa ahụrụ m ozi gị Kingsley ihe a na-achọ njaba ahụrụ m ozi gị ndewo dede m onye nke a ekwughị aha ya ọ dị ma Chidi James daalụrị nne ole onye nke a Austin Elder Austin ndewo ozi ehike o 50 ma ngụcha nwunye onye nke a bụ isi na aha gị bụ onye ihe na-aza Charles ka eke ime Charles ịkpọọla na-akpọ ndewo Omeli brother ndewo Kingsley awugosi ibisitere ibu ya so egbe daalụrị nne n'ozi gị ahụrụ m ozi gị Ituma Sunday de ọhụkwu na steeti Ebonyi ndewo Itumaso ozi ka nkụ ele ihe a ga-eme ya ịma eme onye ka emere ibe ya onye nke a isisi hapụrụ gị maazị Nnamdi Kanu ndewo nze anyị kan ya kwa ihe dị ndewo nke gị dị nkenke ya ka m ji gụọ Reverend Madabuchi ụmụakọ Isuochi ndewo nwanne Emperor onye nke a ụmụduru ata Chialuka ndewo onye nke a bụ anya egbu Nnaemeka ndewo aha idere abụghị aha m ndewo mana ama m nọọ ozi ihe mmemme a maka idere n'asụsụ Igbo Ojinika isitere abụọ ihite Owere ndewo onye nke a bụ Obiora Kenechukwu ndewo n'ozi gị Obago Duma Simon ndewo Simon agụọla o zitere ozi ụzọ abụọ ndewo ahụla m nke izizi onye dị nke o Maazị Christopher ndewo ahụzi m ebe idere Chinedu sitere Agụata ndewo Chinedu Bato isi na aha gị bụ onye bụ eke Bato ndewo onye bụ eke Bato onye nke a bụ Darlington daalụ ozi mba agaghị m agụcha ihe niile ozi karịrị akarị n'asụsụ Igbo ndewo no Linus sitere ama ọkpara ndewo ahụrụ m ozi gị Hope idekọtara nke gị na ya ahụchaghị ihe niile idere ka m bụrụ kene eri oku onye na ebe a onye ka nkene ehihie ọma o ana m ekwuzo maka nna-abịa ahịa ule karịrị n'ahịa Nkwọ. Kelee aha gị Abụ m Ọmalịcha. Ị dị afọ ole?
ọ na njụrụ aha ya bụ afọ ole ọ dị na-achụ ya ọsọ ya na-aga nkwụ onye nkwụ ụmụ uchu nsogbu adị anyị ekwuola maka ureghure nkwụ ụmụ uchu onye na ebe a ndị owodo edem aha gị na ebe isi akpọ m ndị ike nọ n'ebe a anyị chọrọ ikwu na gọvanọ bụ Soludo anaghị agbalị chachacha uche nke m na biznes mmadụ na-eme ọ kụchiri efe na nwụrụ onye ba iji were emegharị ahụ nwụrụ onwe m transpọta ka m nwa wetara n'ọrụ okporo ụzọ ka m na-arụ na mgbe na-agba n'apụ bụ ahụ na chiz akọna ịchọ ya owe napuo iwu ị ga-etu wee zụ ụmụazụ ọwụ problem na anatawa ndị polisi ọ gwa ha nọchie ụzọ isi fọm egbu oge na-agbaratara nna abaụtụ oko rute gba meshin n'aka ọ bụrụ ụzọ nke a ị ga-afọ meshin a n'aka na ọgba dị ahụ ya 100 naira ịgbakọ iri 100 naira ịgbakọ iri 100 naira ego dị ka onye a na-eme eki oge a na ọ na-akụsi isi okoro ka sị gị na kwuo so ụmụ ngwa isi ọ chọrọ ife ọgba amere ka ha na-eme ọ bụrụ na ha nọchi na meri rod ịpụta kwa meshin n'aka alapụ nke ahụ niile ya nọkwa di ya na-atụ ịgba 100 naira ịgbakọ 100 ịgbakọta 100 ọ dịzi ego dị ka onye a na-eme nke ede onwenyezi mandate na ọkụ asịsị awa sokoro onye a na-akpọ so ego dị ka onye a ga-esi na-etu kere ihe ị chọrọ ka o mee n'akụkụ ahụ ma ihe anyị na-ekwu bụ assessment ka ihe ị chọrọ ka o mee ihe chọrọ ka o mee onye kwụsị kọfị ya ọ bụ anya na o mere esentu 9 o'clock or stop ebe a na-aga ndị mmadụ nwee ike ejiri agụ na-agụ pepụl ọ dịrọ good ndewo dedem o ndị transport ndewo daalụ o nna uche onye adịghị njọ ọkwa ka ọ ya ka anyị ji ebupụta ihe ebe a maka na ụlọ mgbasa ozi Omega bụ ụlọ mgbasa ozi mma bụrụkwa nke gị onye mara ka o si akpa ya anya kwuo o anyị na otu ụmụnne ka anyị bụ nkasi obi m na-enye gị bụ na ndị otu Soludo ha na-eke ntị na-anụ ihe niile a onye na ebe a gị nwa ga-abụ onye ikpeazụ onye ka m kene ekele dịrị Chineke nọ n'ebe a ihe na-ekwu nke mụrụ dịka anyị na-arụ ebe a mba Soludo na ọ na-arụ ọrụ ya ọ ga-eme bụ ihe ndị ọrụ na ndị gọọmenti ka mgbe ị na-ana igwe a na-ana ndị polisi na-ana dịka ọkpọ ụzọ ahụ ụgwọ na-achọghị ya nọkwa ya nọkwa na pras nke ọzọ bụ gbata ntreprenọta na shọskie abụ ụmụ nwaanyị dịma ahụ ejire maka ha ndị ụmụ ntorobịa na-amaga na ọkada ka ha nọ n'okpu ebe dọrọ ahụta akwadora apụta na steshọn n'ụlọ redio steshọn na-ekwu na ha ebe ka ihe gbasara ịkwado ndị mmadụ eso ndị ọzụzụ ebe nka ote ebe maka igwe ọsụkwa na ọsụ nke ọbụla nwere ihe ọ ga-eme ụfọdụ ha ihe eji eji aka ihe ọjọọ ndewo Chief Charles Obioha onye na ebe a n'ime onye mbụ ndewo aha gị na ebe isi akpọ m adịghị m anụ ihe ị na-ekwu dede wenite onu ga-ebu dọnyere ahịa ogbu nka na-aba ahịa ndewo ahịze Chineke nọ n'ebe a iji wee mee gọvanọ sef na-arụbata na nkwado ya ọ na ọwọ ya wee tọọ ya mana ihe dị n'ime ya ọ biznes ka ọ bara ya onye ọnaba biznes anaghị ejikwa ya ejikọ ọ naghị aga n'ihu ọfụma na o kwesịrị otu a ọ batara sị na ya ga-ese ihe sanitation a na-akwụ ụgwọ sanitation besi adịka a na-akwụ ụgwọ o kwesịrị dipatmentị na-ahụ maka ya ha hụ na ha besi nsọ na a na-enwe ụzọ ọ dị mma so
mana ọ bụrụ na ha ga ọbịa gba nkịtị na-eme ya mgbe ama m mgbe Obi and Njide na-arụ ụzọ ha wụ ọzọ dị kọntrakt esoro ọf ihe nọ n'ọfisi gaghị ama ihe na-eme ihe nwecha ha na-agwa nke ahụ eziokwu gaghị ama ihe na ọ gaghị anọ na ụmụ ụza nọrọ n'okwu ụza na ọnụ aka ọ kwesịrị ka ọ na-akata onwekwe na mkpọrịtọrọ otu na ojekwa na jegharịa mara ihe na-eme mara ma ihe a na-azụ rịpọtụ a na-enye ọkụkọ on the spot correct ọ ya ihe ntị ka mgbe ọ na-agbadite ofe atụ ogu but ya put more effort na anyị kpatara anya nke oge ọgụ na udu mmiri kacha udu mmiri pụọ anyị awọchi anya ọbịa ndewo Honorable Arinze sitere Ogbunka uche onye adịghị njọ ọtụtụ si na ọ na-agbani ịmana Honorable Arinze nye ezi percentage ọtụtụ si na ọ na-agbani ebe ọtụtụ si na ebe ha nwere nsogbu bụ n'ihe gbasatara onye ọbụla na-akpọ ụlọ a na-eme n'elekere 6 uhuruchi ọbụla na ọ na-eme ndị mmadụ adịghị enwetachazi ihe ha na-eri na ọ bụrụ na a ga-ekwe mee ka biko dododo ka esetịa ya ọ bụgodo elekere 8 maọbụ elekere 9 nke uhuruchi eji m n'aka na ana m ekwuru n'ọnụ ụlọ n'ebe a ọkwa ya ka m nọsite nke ọma ka anyị wee baa na ịpịacha ngwaahịa gwara gị maka ya ndị akụkọ akọsigoro mana anyị kwuru ife ndị a ka anyị lụrụ ọ dị mma na agba nke mbịa ka anyị na-abata n'ihe mmemme anyị na-anụ unu ugbu a nke ọ ga-abụ ngụchara gị dịka ngwaahịa si ada n'ebe a ime ngwa ka ị bịa kpọtụrụ ngalaba na-ahụ maka azụmahịa ụlọ mgbasa ozi a ka ị pịachabara gị ngwaahịa gị onye nọ na nke ugbu a bụ Chibike ka o dere ebe a Chibike Investment POP na window ihe na ka ọ na-alụ block industry amamihe nke ọzọ ị dere ebe ahụ esi na ị na-supply all sizes of solid blocks akara ekwentị ya bụ 0808 380 6039 0808 380 6039 maọbụ 0805 186 9834 0805 186 9834 Chibike Investment dịka o dere ebe a ọ sị na ha na-eme POP ụmụ ihe window gasị na solid block niile n'ebe ha nọ bụ na Chibundu Joint Hospital Isiokpo ndewo hinne Chibike Uchenna akụ na-esi obi ike electrician both conduit and the house wiring surface 0915 581 1337 0915 581 1337 maọbụ 0904 962 3346 0904 962 3346 Uchenna akụ na-esi obi ike ọ sị na ha na-etinyekwa ma GoTV cable na ọfịs ya dị n'akụkụ Holy Family Bakery Isiokpo nke dị n'okpuru ọchịchị obodo Idato North n'ala Nigeria ndewo chi Uchenna akụ na-esi obi ike OJC electrical and electronic parts dealer in all kinds of electrical and electronics parts it's not both conduit and
surface wiring, selling of electronics products. Ndewo. Phone number Gibo 0705 201 4121 0705 2014 121 mobile 0818 812 56797. Isi na ha inu na-emekwa ihe conduit wiring na ndị otie chọta OJC electrical and electronics na opposite Chibindu Joint Hospital n'isi okpo ndị atọ ka ọ dị na ya, ndị atọ north, ndị isi okpo unu emeela na ndewonu. Temple Technology dịka idere ebe a isi nọ unu eme wiring, block industry, roofing doors dịka ọlụaka, isi na ọlụaka maka ihe idere ebe eji mara gị. Akara ekwentị gị bụ 0812 980 9208 0812 980 9208 maọbụ 0807 820 2041. Esi na ọnụ nọ na ebe a na-akpọ aka ekpuchi ọnwa Avenue Ezedike nke mbụ n'isi okpo. Green Bush Building Systems Civil Engineering ka unu na-eme 0806 224 7270 0806 224 7270 maọbụ 0802 745 0126 na isiokpo Obodukwu Road ebe unu nọ. Ndewo. Ọzọ dị m n'aka bụ Comrade Nwachukwu David Odogwu ka a na-etu gị n'Umunze. Shop 13 Agbaeche Plaza Umunze by Umuchu Road. Nke a bụzikwa nke a na-ekwu maka ya. Esi nwere egwu ọbụla wee kene Benedict Ezike, Big Ben, Patricia Ezike, Adoration Mama, Miss Choma Ezike, Chomi Baby. Isi na Chineke ga-agọzi ndị a niile. Amaghị ma nke osokwa na nke a na-ekwu maka ya o. Comrade Nwachukwu David Odogwu ka bụ n'Umunze. Shop 13 Agbaeche Plaza n'Umunze. Egwu ọbụla ga-amasị gị maka Otigenti Josephine Ebere Nwachukwu, your beloved wife, na ndị niile bụ ndị favor team Umunze. His Royal Highness Igwe Promise Nwafọ Eze Abilikete n'Umunze. Long life and abundant health ka ị na-wish ndị a niile. Ndewo. Esi na Igwe Ogboro Biaka. Comrade Nwachukwu David na nke gị ka nọ ugbu a Odogwu ka bụ n'Umunze. Shop 13 Agbaeche Plaza Umunze by Umuchu Road. Dr. Chi Clinton Brown ka ị na-ekene CEO NRI na ndị na-ebu ndị NRI na ndị Lagos na ndị Edo na ndị niile bụ ndị team Bomba to Bomba. N'ihi kisi ka Chineke gọzie ha niile na unu na-eche agbamafọ abụọ unu malitere ya bụ ihe otu. Comrade Nwachukwu David Odogwu, Shop 13 Agbaeche Plaza Umunze by Umuchu Road. Divine Favor ka ị chọrọ ka ikene number 1 upline na NRI, Director Ejikeme Harrison Odo, Oga Team B2B ya Bomba to Bomba. Franklin C. Nnadi B. Frank n'ihi otu niile ekpekpere ka unu na-aga n'ihu. Ndewo. Comrade Nwachukwu David nke gịkwa ka nji n'aka Shop 13 Agbaeche Plaza Umunze. Inekene Esther Chi Ọmanwosu Ọchịọra nwanyị, Mrs. Nwankwọ Fidelia Madam gị, Mrs. Nwankwọ Irene IV Ventures na Nnewi. Long life and prosperity ka ị na-ewish ndị a. Ndewo no. N'ebe ka nchịkọtara ya n'oge ihe mmemme na nke tata. Ewe m na-arịọ ka Chineke chebe gị, gọzie gị, bụrụ ihe ka ọ mụkwasị gị si n'ebe obi dị nsọ, mere gị amara, kasị ego bi ebe ọbụla ị na-eru uju, n'ezie 100 days Soludo n'ọfịs. Anyị kenere Chineke nke kagodu mkpa bụ na o nyere anyị onye obi ọtụtụ ndị mmadụ chọrọ ka ọ nọrọ n'ọkwa. Ihe unu ga-eme gị ga na-ekpere ya ekpere, inwekwa ndụmọdụ ịtụnye ka ọ na-anụkwa, ọ ga na-ahazi, ọ dịkwa n'izi. Onye nọ n'ọchịchị adịkwa fechal. Bekee sị na uneasy lies the head that wears the crown. Mana gị na onwe gị n'ebe ahụ, kedu ihe ya eme ịhụcha ọka ikponye ule ọka na gọta, Soludo ya abịa kpopụ nke ahụ.
uke ụdọkwe onye ọbụla kwanyere onwe ogwu onye ọbụla mee ka ezi nwa afọ ebe ọbụla ị nọbụrụ onye Igbo obegide ihe ahụ ma ị nọ na steeti Abịa ma Ebonyi ma Imo ma Anambra ofu ihe ka anyị bụnụ ka anyị nyere ndị na-achị achị aka ka onye ka ibu arọ ghara ịdịrị onye ahụ hinne isuke n'ahịa zachaa ebe ị zụrụ ahịa ekponyezi n'ahịa ebe sọrọ gị alụrụ a na-adịghịkwa mma o ndị EDC onwe ihe anyị mere ụnụ gwa na anyị ga-emezi ihe ahụ anyị ga-ayọ ụnụ biko ma onwe ihe anyị mere ụnụ nye na anyị ọkụ bụ right anyị maka biznes ka anyị na ụnụ na-eme ka Chineke chebe gị gọzie gị bụrụ ire ka ọmụkwa 6 n'ebe obi dị nsọ mere gị amara kasị ego obi ebe ọbụla ị na-eru uju nke kachasị nke tụ egwu ya wee kachasị na nzuzo ka ọ wedịrị gị mma na ndụ gaje bịa o akụkọ elekere 8 aga m ewetara gị akụkọ ụwa tutu ruo oge ahụ abụ Nwannukwu Chirotalu amara ya wee ka na-abara m ụba Wow! Omega 101.7 FM is truly the instant on radio broadcasting. East of the Niger. This thing, I don't know Not alone, but my love and preference for Omega 101.7.